Public announcement. Enwere public announcement biko. This announcement is very important. O nwere ike ma ya dị important n'ebe ị nọ, mana ọ dị important n'ebe m nọ. Announcement ya na-enye kịta nwere ike ma ya dị na gị important, mana ọ dị very important to me. Ị na-esendịrị m message na WhatsApp na-aga straight to the point. Ọ bụrụ na ị bụ nwoke na ị bụ nwaanyị na ị chọrọ ịbịa bịa fụ m, na ị bụ nwoke na ị bụ nwaanyị na ị chọrọ ịbịa bịa fụ m na be m, na ị chọrọ ịbịa bịa fụ m n'ọfịs m, biko na-ata atụ ụtụtụ na-awụ ahụ. Ọ bụrụ na ị chọrọ ịbịa bịa fụ m ite ego ma ị bụ nwoke ma ị bụ nwaanyị, mee ka ị chọọ na ị na-asa ahụ, mee ka ị chọọ na ị na-ata atụ, unu esigbuo onye m. The first person bịara ịfụ m tata nya ọ chọrọ ka m gbuo akpịrị m. Mma anọ ile onwe m, mmadụ abata n'ime ebe ịfụ m nya atọmefe echenjie ebe niile a na-esi. Ife abụrụ ife egwuregwu, eminikwa anọ m ya. Biko ana m ayọ ada m aba mba nọ na the thing just na frustrate m. Isi m na-enwe ọkụ. The first person bata n'ọfịs m n'ụtụtụ a egoro m fresher. Biko ọ bụrụ ife egwuregwu. Onye nke si ihe ala wee bịa na-efi ya kai ka ọ na-esi. Ọ gịnị dị ihe a? Ị ya bịakwazi ịfụ m nwa m burukwa ọya. Ife a na-ekwu ada ọ bụrụ ihe egwuregwu. I'm telling you the facts. Ị ya bịazi ịfụ m ị contact ya m with ọya ibu. Biko unu chọọ ka nsekpulu ana ya ọnụ, mma esekpulu ana ya ọnụ. Biko unu achọrọ igbu m, unu achọrọ iji isi wee gbu m. Kedu ụdị ihe dị ihe a? Ọ bụrụ na ị da asa ahụ, biko abịa na be m saa ahụ, ịsa eze gị asa. Ị na-esi ka ozu nọ na mọshụarị bibi fụ onye ahụ ebe niile a na-esi. Biko ịchọ ịbịa bịa fụ m, mee ka ịchọ na ịtara atụ, mee ka ịchọ na ịsara ahụ. I chenji akwa gị. Ụfọdụ na-eyi ofu akwa 1 week. Ihe abịakwara ịbịa fụ m bụrụ ọya wee naba. Biko na ife WhatsApp m mere this morning. Ife a bụ ife WhatsApp 35 mere this morning. Too much of message. Bata na WhatsApp m, hello hi ọ gịnị? WhatsApp m nke izize bring go down. Second one kịta o nwere ife ọjọọ m mere ụnụ. Ebechara m akwa tata. Kedu ụdị ihe dị ihe a? Ịbata na WhatsApp meseji eju sọsọ ndị yahoo. Ada m alụ ọrụ yahoo. Hapụnụ m aka. Ọ bụrụ na ị ma na ị bụ onye yahoo, abịazina na WhatsApp m again. Stop coming to my WhatsApp. Ị na-eme yahoo mebeli ya onwe gị. Eburukwana nsogbu ga-abịa na WhatsApp m. I will block you. Under 1 week, WhatsApp m na-abụ bring go down. Under 1 week. Ị na-esendịrị m meseji gaghị akwụ ụgwọ afa sọsọ hi hello. Biko ayọrọ m ụnụ ayọ. Ana m ayọ ya ọbụla ayọ. Ụnụ si m sekpulu ana m esekpulu ana ya ụnụ. Biko it's too much. Unu ama ụdị stress unu na-enye m. Ifuru ya kịta. Imepe meseji akịta ihe ọ ya sị gị bụ hi hello, obido kpọba gị na phone. Ifuru ya sọsọ hi hello ka ọ ya eme gị, obido kpọba gị na phone. It's too much. Unu na-achọ ime m ka m gbaba ala. Biko ana m ayọ ya ọbụla ayịyọ. Ọ dị too much. WhatsApp m niile na-bring down. Hapụnụ m aka. Enwere no less than 10,000 WhatsApp. Ha ncha niile bụ hello hi. It's too much. Ahụ na-afụnụ m ụfụ. Biko ọ bụrụ na ị chatịrị na WhatsApp 35, biko chatigharịa m na nke 85. That WhatsApp 35 bring it down this morning. Biko ọ bụrụ na ị kwụrụ ụgwọ ọrụ ebe ahụ, send ya na another WhatsApp m. Na-ekwu unu yeche na egwuregwu. Unu aghọta ihe a na-ekwu. Na-eyefuru ya. Sọsọ ihe ọ gwara nkịta bụ good afternoon ka ọ gwara m.
ọ gwara m good afternoon, bido kpọrọ m na phone. Blocking. Ana m block more less than 20 people a day. ọ bụ na isendele WhatsApp message na the other WhatsApp, biko bute na WhatsApp nke 85 ma ọ bụ nke 31. biko WhatsApp m nke ọzọ bring na out